Igbo anya batakwala ọzọ taa ebe a nọ taa wee bịa na-akpọ building materials timber shed nke dị na ngalaba Federal Housing na Lugbe. O nwere odogwu Igbo pụrụ iche anyị na ya nọ taa. Nwoke maka eke mere ana m mma biko ka aha gị? Afa m Chijioke. Chijioke onye? Agbo. Chijioke Agbo. Agbo ke ngalaba na ọnụmanụ okpuru chi si n'ala Igbo. Abụ m onye Nsụka na Enugu steeti. Ebe na Nsụka ka isi? Edo Ọbara. Ebe na Odo Ọbara. Abakuru. Ịbata n'ime Abakuru achọwa ụlọ ka ị ga-eji amata aha ama nna gị. Isi ka onye bụ Godwin Agbo. Godwin Agbo n'ime Abakuru. Ịbịa na ama egwuregwu dịka o si uru omenala biko ka m jụọ kwa ị gara ọta akara mgbe dị ntakịrị. Mgbe akụzi gị nri ka ma ihe ibu n'isi ma edemede ma ọnụ ọgụgụ ọkwa ya. Biko gwara anyị abịa Igbo si na ama ruo na zie ya. A B C D E F G H I J K L M N O P Q R S Sh T U V W Y Z. Anakwara ka ebe a Gwe kwe nwe nye. Nke kuziri nke gbazi gụrụ ka onye kuziri ka onye gwara nke ahụ. O nwere chi. Nwe gwa. Nwe gwa. Nke ahụ ụdamkpi. Ụdamkpi. Ị bịa na ama egwuregwu biko ka m jụọ gị ebe mere edemede kedu ihe a ga-akpọ ọnụọgụgụ a n'ebe a? Have you gotten this? Ọnụọgụgụ a lekwanụ ya ndị Igbo. Ọ ya ka m na-achọ ịjụ ya. Nwoke ọma ka ihe a ga-akpọ ọnụọgụgụ a n'ebe a. Gụpụta ego ole na naira na ebe a? Ana m eche gị ụtọrọ isi ọrachiela. Puku naira. Puku naira narị iri itoolu na asaa. Ise gịnị? Puku naira. Puku naira narị iri itoolu na asaa. Na iri itoolu na ịtọ. Ya bụ m bịa ịzụga ahịa ugbu a gị agwa m ihe ya ma ego ole i kwuru ugbu a. Ya nwere m ego ole o kwuru? Narị puku naira iri itoolu na asaa. Na ego na naira iteghete na ịtọ. O mere ke ọ dara ya biko ka m jụọ gị nke a. Ọ kwụligo nwaanyị? Kedu ihe ọ na ka nwunye gị ga-eme n'ụwa ga ịgba ya alụkwaghị m? Ọ bụ na nwunye m ahapụ m jekwuru nwoke ọzọ aga m achụwa. Ọ hapụ gị jekwuru nwoke ọzọ ga chụọ ya. Ka m jụọ gị ọ na-eme nwunye gị chi napụta gị ego n'aka. O nwere ahụ obi ụtọ na-eme ya kpọọ gị makpuru na-agbọchi ego ka onye ji mere ọkwa ego. Kedu aha ahụ? Nke m. Ọ kpọghara gị nke m gị pasa isi. Nna kpọọ ya nke m ka onye ụlọ ego. Nke m. Ọ ya ka ọ ya biko aga na-aga n'ihu n'ihi oge. Ọ ga-amasị m ịjụ gị nke a ọzọ dị ka bịa ọnwụ na Chineke mere ga-amara echi ya wee nwere ka isi wụrụ onye isi ala Naịjirịa. Kedu ihe ị ga-agbanwe n'ala? Ihe a ga-agbanwe n'ala ọ bụrụ ibu. Etu ndị na-achị anyị ndị izi chịwara anyị achị anyị abụrụ ihe dị mma. Oke Naịjirịa na-aga ofe akụkụ. O kwesịrị ịdị na-agaso mbalịrị ọnụ. Etu mụghachiri nghọta etu Naịjirịa si aga. Naịjirịa na-aga ofe akụkụ ọ nọ ugwu ka ọchị Naịjirịa na-aga. Mgbe kpata na ndị be anyị si ala mmadụ na-aga na-eti mkpu gbasara etu ọchị Naịjirịa si emetụta ala Igbo. Ndewo. Biko ka hapụ ịba n'ime ihe ahụ wụcha ihe gbasara anyị ka hapụ ịba n'ime ya. Ka m jụọ gị nke a isi na aha gị wụ Chijioke Agbo. Ị ga-akpọpụtara anyị Chijioke n'Igbo. Ọmụ kpọkọ ya ofu na-akpọ ya spelie ya n'Igbo. Ọ dị ka oge a nke ikpeazụ m kpọrọ ọchị. Spelere anyị Chijioke hapụ ogologo akụkọ chịpụ ya Chijioke n'Igbo. Chijioke. Ọ ka nwere ike ebe m na-eme ọ mkpọpụta ka a na-akpọ ya si ya kpọpụta egwu mere n'isi mgbe nghọta ihe mere ya m ji were bekee gwa ya. Ọ bụ na bekee ọwụ bekee kpọpụta ya n'Igbo. Chijioke. Ị dara ya. Kpọọ ya n'Igbo ọwụ na bekee ihe gbara awụ Igbo. Oke. Chijioke.
ịma ị n'ọhịa biko biko kedu aha ndị ọyị gị na-akpọ gị ma aha njakịrị ha na-akpọ gị ọ na-eme akpọ ha ala gị ya ndị enyi gị na-eme ha akpọ gị obi adị gị mma adịka ebe anyị nọ kịta ebe anyị nọ ugbu a ihe ji ọma ebe a bụ sekretarị o nwere ndị na-akpọkwa m ọtọmatik ya moto ọtọmatik ya dịka ọhịa na-anya ndewo biko m jụọ gị nke a pụrụ iche n'etiti nwoke na nwaanyị ke ndị ka atụwashi nwaanyị ka atụwashi mpa gị na mma gị ka onye ka atụwashi ọtọ isi ọrachila mpa gị na mma gị ka onye ka atụwashi mma gị ka atụwashi ọ dị mma igbe na-anọ ya ọ sị na ọ na-eme nne ya hụpụ a ebe a ihe eyiri efe na-akparị gị chee nọ nne ya ga ama na ọ wachi nne ya na-aga nwoke ọma jishi ike